Biafra, someone Baguji will be a million Fendi Webia, Ozia Nazina, Bukoyan Rosia on internet when the Yaziremia AK la Tadiludi. Baloma Becovina go on Breba, on more Becovin Gibuno, on more Gibuno, Mata Guno Bro, Agami Buno, the Moroccan Sipato Bribo, Yotago, but Event of Omana AK that the defense of Keman on more Baguji. Ọmụ abịakovi nke gbuo unu ọmụ a ga-egbu unu mata ọgwụ unu gwọrọ aga m egbu unu ịmara ka nsịkpato obere ibu anyị ga-ama I must get you down eke edemezi iru wee na-ekwu ya bụ sọ lewala m unu egbuola many my brothers unu asụ na-eme peace mpụtara amagharị sụ na-eme peace otife mgbara gị m ga-egbu gị mmegbu gị eke gbuo DND gbuo dadi ife isi unu mmeji sono n'ọgwụ mmụọ 20 years coming mmụọ 10 years coming ngede ezi ya na ndị mere uri na-ezi ya isi unu so unu mebiri uri wọsọ unu mebiri uri unu gasịrị uri si m ga-agbawu unu efirilo udogbu tunu na efilu tunu na arom for you AK. Oh daddy, just calm down. When bagala me butelo, you can malam butelo. No be say you can malam me butogo. But I go find you they come. No be you go find me come. I'm not talking about where you there. You go confirm and send them bitogo. 24 hours you get receive. Find you a broken area. Young bagagi, I go get you down. AK, daddy, I must get you down. Mupu chedibia na brogo si arogi nyamo voku bemu but I must get you down. He come voku is demon. Also no be a France soldier and the next again commander no one ko nya outsider gesi we bro commander no obodo nke ya atens ọ na-abụ na watch all these things na asị ndị anụ ha na-ejikwa anya ha ka ọ na-abụ onye buni ha phone ya ọ na-akọ ka o si masị ya imole mi iwe mu na dị ise puo mu but I no dey fear onye shi no no ị ga-achị no nne I no dey fear. Get from now if you go come na blood. But if you na be ka ono mara mutu no na ntu si buru onye uri na be Biafra soldiers, Oga, onye si far away can never command me. I be listen na military so. But Oga, how many years? I will command they will end up being a commander. Onye mara onye nuru okwu na reason ye ya. But you go more Riamusu. I need to fear anybody. Info bro. Isagafa. Isaga. You know consign me, but young baggy came on about 26 sabrana very soon nan topuluri. Very soon nan bona luri na tasapa. Ibun kebon kisho piana pia obele chokam noi. Anya pia. Akalala mumebo. Biafras. Asna chaya follow. Ago no mu Biafra tatago no ụmụ Chukwu okike abịa ma agọ mi fenji wee bịa this okuke boy a na-akpọ si afia bụ ijere ka si afia bụ udele lema anya ọmụ agụji egbe ọmụnwa astide ọmụ abaguji egbe obi na mmiri tago I know they look your face if you talking back ọnwụ ga-erugo your days is number. We will catch you. We will catch you alive. If you not go move Biafra, make everybody open your eyes. But I want freedom fighter. We are ready. We are ready. More about good job, but not them fucking ready.